Ọsọfịa nwa ezigbo Nwokori na-asị gị ife abụ ugwu mba, kwanyere mba anyị ugwu, kwanyere Igbo ugwu. Ugwu mba. anyị na-anọ na-enwe mgbe ndị Igbo nọ n'isi n'ihe ọ bụla na-eme. Ọdịdị nkịta ọ dịka anyị nọ na-ebe akwa na na-emegbu anyị na ihe adaghịzi etu o si ọdị na mma. Ka anyị bidogodo na kedu ebe mmiri si banye okwu Igbogoro, mere na ndị na-agbapụ ndị izizi bụzi ndị ikpeazụ taa n'ebe ọ gbasara gọọmenti. Nke a bụ ogologo ndewogodo onye m obi aṅụrị na-ajụ ajụjụ a. Ya bụ ajụjụ ebido sị ka nkọwa bịa, anyị ga-akọgide ejie oteka, mana ọ bụrụ ya bụ ife mụnwa kwenye bụ ife ga-abụ ebe ndị Igbo ga na-enenye anya kịta. Ọchịchị dị mma, onye Igbo ọchịchị, ọ bụrụ na onye so n'ọchịchị ma ọ soro chịa ma onye soro chi, ọ dị mma. Anyị asọrọ na enye onye Igbo ọchịchị na anyị ga-atụfu, mana ọ dị nka na ndị Igbo nọzi na-etinye anya nnukwu a na-akọsọ ife anyị na-akọ bụ achị onye ga-achị onye agaghị achị nka hapụzie ịnenye anya n'ihe ndị Igbo na-emenyere onwe ha, ihe ndị ebe ndị Igbo siri ike na ya. Ịbịa n'ihe ịgụ akwụkwọ, ịbịa n'ihe ịgba mbọ, ihe ndị Igbo na-agbata mbọ, Chukwu kesịrị ha ike. Ndị Igbo na-arụ ọrụ ebe a na-eme na-akpa factory, ndị Igbo na-azụ afịa, ndị Igbo na-agụ akwụkwọ, ndị Igbo nọ n'ụzọ, ndị Igbo na-arụ ọrụ ugbo, ndị Igbo ihe ndị Igbo na-eme erika. Ndị Igbo juru Naịjirịa niile, ndị Igbo juru ụwa niile na-aga n'iru ebe a. Mana ebe anyị bịara nọdụsọ akwa na-ebe bụ ọchịchị, onye ọchịchị, onye ọchịchị, onye ọchịchị. Anyị ga-ebidogodo na anyị na-ebe akwa ọchịchị ya, ndị Igbo anọ na ya. O nwere onye Hausa na-achị ya n'Igbo? O nwere lokal gọọmenti onye Hausa ma onye Yoruba na-achị n'ala Igbo? Anyị ga-ebidogodo n'ebe anọ nke e nyere anyị enye n'ebe anyị chidebere ya. Onye Hausa bụ onye Yoruba bụ gọvanọ na Igbo niile a. Igbo na-achịkwanụ na Rivers since ebidoro 1999. Igbo achịwagwukwo na Delta. Igbo na-achị na steeti ise niile bụ nke ndị Igbo. So ọ bụrụ ọchịchị a, ndị Igbo nọ n'ọchịchị. Anyị achịsị ya na asị na ọ bụrụ na Okonkwo jere amị, ọ ka ekwanụ buutu ya. Gịnị ka a chịpụtara na ọchịchị nke gara aga, ndị Igbo sị na onye isi obodo na-achị na afọ Azik iwe bụrụ Bele. Anyị nwere secretary to government, nwee deputy senate president, deputy speaker, nwee ife ọchịchị niile ebe niile na-akụ na ụba ego dị. Ndị Igbo ji ya. Mana kedu ka o si were metụta ọdịmma onye nọ n'ime obodo a Uturu, onye nọ n'ahịa, n'ime ahịa n'Uturu ebe a, ma nwaanyị na-akọ ugbo n'ime Uturu ebe a? Kedu etu ihe niile a ọchịchị enyekọnyere ndị Igbo ihe a niile, kedu etu o si metụta ya? Anyị na-azụ achọrọ ka onye Igbo bụrụ IG police, enye onye Igbo IG police. Kedu ka ofu onye ndị onye si n'obodo village ebe a si? So ihe a niile a na-azọ, ọ dị m ka na-abịa dịka anyị na-atụkwasị obi, na-atụkwasị uche na nwa ntọntọ ife ndị na-ekwe n'ife ọchịchị a epeka. Ife anyị kwesịrị ị na-azọ ndị Igbo kịta bụ ka anyị nebe anya na ibe nke dị nnukwu. Kedu etu a ga-esi dozie obodo a ka ọ dịrị Okeke mma, dịrị Okafọ mma, ka ọ ga-abụ ndị Igbo ihe ndị Igbo achọ. Ndị Igbo achọkwana gọọmenti nnukwu. Ihe ndị Igbo chọrọ bụ mezie ọnọdụ ha ga-azọpụta onwe ha. Ndị be anyị sị na ihe gbasara gọọmenti na a na-ebu ya n'azụ isi, ọ dapụ ijewala onwe gị. So ihe ndị be anyị chọrọ gọọmenti bụ ha dozie ọnọdụ. Onwe onye Igbo na-agba mbọ na Zamfara ma na Sokoto nkwado gọọmenti fụ na onweghị onye na-emegide ya, onweghị ife na-emegide ya ịga n'ihu n'ife ọ ga-eme. Ndị Igbo ga-achụta ife ga-eri. Onweghị ndị obodo Naịjirịa ka ndị Igbo agba mbọ.
ịga Afrịka niile ndị Igbo juru, ịga ebe niile ụwa niile tata sọ ndị Igbo juru. A na-asị ndị Naijiria juru, ọ ndị Igbo juru ebe niile. So n'ife anyị na-akọwa bụ na ọ dị mkpa ndị na-ekwu maka ndị Igbo ya nọ n'ọchịchị nke a nọdị na nke a ha kwuwe, mana ebe mụnwa na-enegara anya ndị Igbo kwesịrị ị na-ene anya kịta bụ kedu ka anyị ga-esi mee ụlọ akwụkwọ anyị ka ọ dịkwa ka ọ dị na mbụ ka ọ na-adị. Ụmụaka anyị jesi akwụkwọ, ọ chọọ ije na Malaysia je lụọ ọrụ ojebe, ọ chọọ ije na Kenya je biri ojebe, ọ chọọ si na Malawi, chọọ na onwe ike ime ya nụ ka anyị nyefa ifefa ga-eji wee na-apụ. Kedu ife eji mara Aba, kedu ife eji mara bụ Nnewi, kedu ife eji mara ndị anyị nwere na-akpọ teknụzụ. Nya bụrụ ebe a ka anyị ga-enebanye anya fụ na nwatakịrị ọbụla amụ n'ala Igbo na anyị nyere ya akọrọngwa o kwesịrị iji were onwe ike ịga n'ihu ebe ọbụla ọ fụrụ onwe ya. Etu a ka ndị Juu si mee ya, etu a ka obodo ndị ọzọkwa Chineke kere fa na-agba mbọ, etu a ka fa si eme ya. Ọ bụrụ anyị nọrọ na-akụ gọọmenti mmadụ ọ naghị eje ife gọọmenti nwana ndị nke jere eje kedu ebe buutu fada. So ọ gwụna ya ife m ga-akọwara ife a na ife anyị na-ekwukwe n'ife a bụ etu a ga-esi dozie ya n'Igbo, etu a ga-esi dozie ya n'Igbo ka ọ dịkwa ka etu a ọ gawakwa n'iru etu o si ga oge eme anyị Ọkparafa na ma Nnamdi Azikiwe ma ndị nke chịrị ochie si wee mebie. Ọnya bụ ife eji wee kpọba nzukọ a, kedu ife a ga-eme ya n'Igbo. Opurobios Igwe Ejenga mụnwa bụ Ọsọfịa nwa Ezigbo Nwaokori na-asị gị ife a bụ Ugwumba. Unu lele Ugwumba. Ugwumba pụrụ iche. Ndị Igbo anyị na-agwa unu lewe Ugwumba. Lele Ugwumba. Ndị be anyị ka anyị na-ekiri Ugwumba. Ugwumba ka anyị nọ, ọ ebe anyị nọ dị ha. Ugwumba bụ Ugwumba. Gbanụ mbọ ka unu na-ekiri Ugwumba. Ihe eruola n'oge ndị Igbo na-elelenu Ugwumba. Ugwumba, Ugwumba, ugwu a na-akwere Igbo. Birikwa n'Igbo. Cheregodi ka emechi Ugwumba. Ugwumba. Ana m ayọ ụmụafọ Igbo niile ka unu soro m na-ekiri Ugwumba. Ndị Igbo na-enene Ugwumba, Ugwumba bụ ebe a nọ. Jisi n'ike na-enene Ugwumba. Kwenu, Igbo kwenu. Igbo kwezuonu. Ebe a ka anyị ruchara awụsa ọwa ndị ewonu. Ugwumba. Ugwumba adalụ. Afọ m bụ Oziọma Ejiọfọ. Ịchọ afọ oyibo Kristiana mana a na-etu m Ijele. Eyo. Kristiana nke enyi m nwanyị. Ịlụtara Kristiana ebe enyi m nwanyị. Ya bụ oke kwụọ dị ọgwụ ya. Eyi akwụgwọ m. Ikwetaziri n'ọ ya ka emechaziri ya mara etu esi kwazie. Otu a m kwugwara ụgwọ ya nwezikwa na ihe nka ji eme. Ya ji edejiere onwe. Ma gịnị kpọtara ijere nwaanyị na Papa Ogbuọja nwụrụ. Ogbuọja bụ ọga m na redio, onye tiri m na ihe a na-eme. Akụ dabara nwata ọnya ka a na-akwa tata wee sị mba na ọ dị mma ka anyị nọrị ya. Anọ m ebe a na-anụchara mgbe ị na-ekwu okwu ị na-asị na onye ọbụla nna ya nọ ndụ ka ha jidesie ike ha na-edonwe anya. Ọ bụ nna niile ka a ga-ejide ndị nke a na-achọkwana iji ụmụaka ha mee ihe na ọ bụ nna niile ka ọ tụgodoro anyị. Nke bụ eziokwu bụ na ka ọ dị na nna bụ isi na ihe niile. Ihe mere nji wee sisi jidie bụ na kama ịya ebe ma akwachia ma ọchị, nna na-ekpuchi ndo n'ezinụlọ ma ọ wụ ndị mkpọmkpọ nna. A na-afụ mkpọmkpọ nna ahụ, ọ mkpọmkpọ mmadụ bụ eziokwu mana enwere ohe ọ na-arụ n'ezinụlọ. Ọnya mere nji wee sị ka nna gị adịna kwanyere ya ugwu. Ya wụ ma ọ bụ mkpọmkpọ nna ma ọ bụ mkpọmkpọ nna o ma ọ bụ odogwu o, so ihe ya emedebe bụ na ihe gị na ya anaghị ejekọ inyere ya wee ye. Mana ọ bụrụ ma ugwu o ji wee mụrụ dịka nna, kwanyere ya ya. Ịkwanyere ya ugwu ahụ ị ga-afụ ifie n'ọdịnihu, maka na ọ bụrụ na ịbata na ngwuru nna anọrọ ị
ife na-efu na ngwuru a nkịta nwaanyị zụrụ na-ata akwa ọ ka mma ike ọgwụgwụ a kwuru nwoke ọbụla nwere ezinụlọ ụwa tụgharịbịa ya ma ya egbu na ya egbu olileanya dị nna dị ezigbo mkpa n'ezinụlọ ọbụla ya bụ na a na-achị n'akwụkwọ nsọ na sọpụrụ nna gị na nne gị otu a ka ọ dị ọ bụghị sọpụrụ nne gị bụ nna gị otu a ka ọ dị uro dịka nke a mụrụ nwa ka i kwuru mgbe a mụrụ nwa egochara ụmụ nwaanyị jọji ego oru ha nka goro ha buru kaikai bunye nwoke ọ dị mma etu a ịma na enweghị ihe ụmụ nwoke kacha jide aka dịka ihe a na-enyekarị ha ma a mụọ nwa maka na ọ bụghị oke akwa ka ha na-eyi ọ bụghị oke shu ka ha na-agba sọọsọ ihe eji mara ha dịka akụ dabara nwata si ekwu bụ mmanya ntụrụ onye mere eji abụ ejecha aha ọmụgwọ anata egotekwe nwa mmanya ntụrụ nye n'ihe ụfọdụ obi dị ọfụma uji ego na-eti nwa ego nye a ga-eji gote ụtaba ụfọdụ mmakwa ihe na-abụ ekechite nwa ngwugwu dị aṅaa na-enyekwa mana iwu riri bụ na ezigbo mmanya so ana ya bụ ọmụgwọ mana ọ bụrụ na unu meziri ya ọdụ ka anya na-ese okwu